Sapa Ije Apinjo Aisodo Masa System Band of Africa Sapa Woliye Ije Chobiya Seribe Ichoncho Chobiya Ewele Ife onye ga-abụ n'ụwa ife anwa ka ọ ga-abụ lele akala njibia ụwa mmadụ abụghị n'alụnya ajọ mmụọ na ajọ mmadụ fa na-eme na nkịtị ka ọ bụ na oje lọsi nke ahụ bụ obele okwu n'ụwa otimkpu abịawo onye ọma Apinjo abịawo olukwara ka o selu n'egwu otimkpu abatago na onye ọma Apinjo abịawo olukwara ka o selu n'egwu ana m eti mkpu ma ndị mụ na-etiliyo eziokwu na bụ otimkpu mama a nara eti na nkịtị ana m eti mkpu ma ndị mụ na-etiliyo eziokwu na bụ otimkpu mama a nara eti ya onye gbolu m oku ka m na-aza Apinjo 96 kenenu ya Apinjo 97 Apinjo 98 kenenu ya Apinjo 99 onye ọbụla kenenu ya Apinjo 2014 onye tili egwu one n'ụwa wezi na na-enwe obodo enwe mana ife dị iche dịkwa n'ime ya ndị na-ekwu okwu one n'ụwa wezi na na-enwe obodo enwe mana ife dị iche dịkwa n'ime ya ife dị iche dị n'ime ya na ife dị iche ka bụ nkụnụ pecheze na onwe ndị nne n'obodo anya dị n'ụwa nwe ndị na-alụlụ obodo ọlụ na ndị na-alụ ọlụ n'obodo alụlụ ndị na-enwe amanwebe pecheze na onwe ndị nne n'obodo anya dị n'ụwa nwe ndị na-ejela obodo ozi na ndị na-eje ozi n'obodo jero ndị na-enwe amanwebe ewu ọkụ na bịaruena diọma njeje mba bịaruena n'egwu a na-eje obodo na-amụta ife dada eje mbaba mbuluwe ya ka olu ji eji igbo a na-eje oluwe a na-eje obodo na-amụta ife dada eje mbaba mbuluwe ya ka olu ji eji igbo a na-eje oluwe ewu ọkụ na bịaruena diọma njeje mba bịaruena n'egwu ilu obodo inede anya gị na nwanne m dịgafụ ndị na-ene obodo anya na-alụlụkwa ọlụ ndị na-alụ alụlọ n'obodo ndị na-enwe enwe ma be enwe ike malụ ilu Nnewi gị na-ede anya gị na nwanne m dịgafụ ndị na-ene Nnewi anya na-ejelụfe ozi na ndị na-eje ozi ejero na Nnewi ndị na-enwe enwe ma be enwe ike malụ ilu Lagos gị na-ede anya gị na nwanne m dịgafụ ndị na-ene ego anya na-alụlụkwa ọlụ ndị na-ene anya na-ero na Lagos ndị na-enwe enwe ma be enwe ike malụ ilu ọzọ ụbụlụ gị na-ede anya gị na nwanne m dịgafụ ndị na-ene ọzọ ụbụlụ anya na-ejerụfe ozi ndị na-eje ozi ejero n'ọzọ ụbụlụ ndị na-enwe enwe ma be enwe ike malụ ilu ihe mbọsị gị na-ede anya gị na nwanne m dịgafụ ndị na-ene ihe mbọsị anya na-alụlụfe ọlụ ndị na-alụ ọlụ alụlọ n'ihe mbọsị ndị na-enwe enwe ma be enwe ike malụ ịbịa Ọkịja gị na-ede anya gị na nwanne m dịgafụ ndị na-ene Ọkịja anya na-ejerụfe ozi ndị na-eje ozi ejero n'obodo anyị na ndị na-enwe enwe ma be enwe ike malụ ọbịa bụlụ ego bụ onye anyị jeje mba odogwu n'agha ị ga-adị ndụ ka nka odogwu n'agha ọbịa na ị ga-adị ndụ ka nka odogwu n'agha oju na-eme ọgụ oke mmanwụ achala ogidi oju na-eme ọgụ ga-adị ndụ ka nka odogwu n'agha ọbịa bụlụ ego na ị ga-adị ndụ ka nka odogwu n'agha oju na-eme ọgụ onye na-alụ obodo aka na-eweta ọkụ na ị ga-adị ndụ ka nka eme ọgụ medada ga-adị ndụ ka nka oju na-eme ọgụ ị ga-adị ndụ ka nka osisi ifuru
igwe na pinjosi ufele ma anya ọnụ nene ụwa niile n'ime ome mma na afọ mma ome njọ ga-afọ njọ dada ome mmadụ ojize ike na ọkịja na ebelu gebe n'egwu si chukwu dube gị na ọlụme na alụ na banya ọjọ abụrụ ego onye na-alụ n'obodo ezi obere nwe abala akụ na nwa nwobi ejele abụli obe jọba abụrụ ego ibi imelụ nna se mmeri chukwu nnanya agọzi ojide onye mmadụ gasị nya ka ọ ga-eri akọ n'ele n'ụwa niile n'ime ya chukwu nnanya onye chi imele eze onye amara eze ka ịmara ka njebe ọzọ obodo ka ndị ezigbo ọyịmọma oche ndụ nwa chi na-emelụ oche ndụ ndị Igbo Isa Joseph nwa na-eme enuwe oche ndụ nwa chi na-emelụ ọya odu maka ebubo ije ngị na-abịa iyo dịka ije azụ na mmiri aka na amazụ ahụ na nne n'ụwa na-eme oche ndụ nwa chi oche ndụ ndị Igbo oche ndụ nwa chi na-emelụ ọzọ obodo ka izi kene na oche ndụ nwa chi na-emelụ oche ndụ nwa chi na-emelụ oche ndụ nwa chi na-emelụ dịka tapila masta na ọgacha ego nwa chi na-emelụ oke mmanwụ sozo obodo eche na ọgacha ndụ nwa chi na-emelụ tebụlụ nọzọ okwulu onye ọ ga-adịrị ndụ nwa chi na-emelụ eze ndị Igbo na Burkina Faso oche ndụ nwa chi na-emelụ oche ndụ ndị Igbo niile oche ndụ nwa chi na-emelụ a na-ajọ Nigeria Limited oche ndụ nwa chi na-emelụ eze ndị Igbo na Burkina Faso oche ndụ nwa chi na-emelụ oche ndụ nwa chi na-emelụ Kazuto yimu Ugochukwu nwa dị ukwu abụ nwa elota nna ga-adị ndụ ka aka Ugochukwu na ị ga-adị ndụ ka aka nụ ojefe ma ọgọ ga-adị ndụ ka aka ka ndị ebe ụmụọgụ ka nzute nwanna ga je ndụ flyo na ị ga-adị ndụ ka aka onye ofu efi ga-adị ndụ ka aka jentụ flyo ga-adị ndụ ka aka ịma na akpata akụ n'ọnya bụ ịchụpụ ọnụ na mgbanụ ka ekwensu ji eli aja ọkwa ebe na akpata akụ n'ọnya bụ ịchụpụ ọnụ ka njebe ọzọ obodo ka nje ezute oyimo oke mmanwụ na ọzọ ike njebe Chief Aloysius Nnamdi ike bụ ọnụ na ọzọ akụchi nyelu nwata bishọp na South Odo ofe onye lụrụ obodo si na bishọp Igbo niile na Pinjo na-ekene ịlụlụ n'ọsọ wenye ndị ụka fa bebelu Chukwu bishọp Igbo bịa na Pinjo na-ekene mgbe nwa abalị akụ ya bụ Chief Executive Ikenachi Company Limited na South bishọp bịa na Pinjo na-ekene bishọp ndị Igbo niile bishọp na-ekene kenelu m Osodiemakụ nwanyị ọma Mrs. Chioma Ikegbu eze nwanyị daalụ na Pinjo na-ekene behind any successful man there must be woman oke na-akpata akụ nwanyị na-emakụ ndozi eze nwanyị daalụ na Pinjo na-ekene Ezinne Samantha ezinne na-egade ezinne Chinegade ezinne na-egade Chukwu na-agọzie gị na Chukwu ga-enye ụmụ ogologo ka nzụta oyimụ ụtọ nwa n'ọzọ obodo ụtọ nwa n'ọzọ na Pinjo na-ekene Oluche Christian na Pinjo na-ekene onye bụ chairman ODU niile na South Africa ụtọ nwa n'ọzọ obodo chairman ochele mma ga-achị ọsọ onye chele mma na ọ ga-achị ọsọ ka nzute ekwe odogwu Chinedu akpụ n'ọnụ onye ọzọ elili ejirike ego na South Africa obodo chọ ndị Igbo niile obodo chọ na South eze oyi na-egade kedu maka eze oyi mụ Chief Chinedu onye ka na-egade kedu maka na-egade Ugobuzue na South na Pinjo na-ekene oyim Ugobuzue eze oyi na-egade Ugobuzue na South n'iso na nnukwu kedu maka injinia
Uchenna gabata n'Ozobolo ezaghị m gabata n'Ozobolo na Pinjo na-ekene Ogbuefi gabata Ogbuefi n'Ukefi na Pinjo na-ekene Timibu Investment Limited aka na-ekesa visa na Pinjo na-ekene Ambassador Dalo ezaghị na-egadịrị kedu eze anyị m Chitochukwu Ọrazulike eze nwa eze obi nwa Ogbuefi eze obi nwa ka njekwazi ndị eze anyị m Chief Cyprian Ike Papa Bishop afọ mụlụ ọgaranya dalụ eze akụ Ogbuefi eze akụ afọ na Pinjo na-ekene afọ mụlụ ọgaranya Honorable Igadi Chief Aloysius Ọrazulike na ọgadịrị gị mma Honorable Kazuta Yimuwe oke mmanwụ n'Ozobolo Ifeanyi Chukwu nwadị na n'Ozobolo Selemo Odogwu na Pinjo na-ekene Uju na-eme ọgụ Kani Asaba niile ọbụla ọka ndị Igbo niile na Pinjo na-ekene Kenelu mgbe pinu nwa Abazi ọdọjili ome n'Ozobolo na ọgadịrị gị mma Edi Bushmeat Ugadi na Pinjo Oji anụ nche ma ọgọ eze oye na Igadi Annaba Chalo ndị ezute eze anyị m Honorable Samuel Okwudili Ema Soga eze olu nwa mama ọbụla ọka ndị Igbo niile kenelu maji m Fantasy akụ enwebi Igbo niile ọkụ anya na-egadi Kanjaba Agure kanje zụta oyi m ọma ka zụta oyi m Ikemefu na nwanne bọọgụ aga m ebu na edere aga m ebu na edere mma n'agụ oyi m aga m ebu na edere mma n'agụ Ebu chairman Winners Friends Club oyi m aga m ebu mmadụ ka eji aka nwere mmadụ ka nwere ego kedu maka wisdom udeze eze ego n'ihi ala ebe a dị Vice Winners Friends Club kelelu m Christian Nwosu chairman Christian Apinjo na-ekene Ogbuefi Christian onye Consultation Madam Forces mbamba nwa n'Uribia na Pinjo na-ekene ya bụ chairman of all chairman ya Petro Winners Friends Club na Akure mbamba nwa bịa na Pinjo Leonard wepụta ọha ọnwa agwụlụ ọnwa n'ise Leonard ebuta ha ga-adị ndụ ka nka ọnwa n'Ogbolo isi ala ọnwa n'ihi ala ga-adị ndụ ka nka Benadi Nwosu ga-adị ndụ ka nka ogbeghị nwachi na-emelụ n'ụmụ eze awara onye ihi ala ga-adị ndụ ka nka Nduka eze dị ọkụ na ị ga-adị ndụ ka nka ya bụ ND International Ọnịcha do na ị ga-adị ndụ ka nka Mr. Stanley Akụbụmma ga-adị ndụ ka nka APC nke mbụ na Akure APC na ị ga-adị ndụ ka nka onye m Ndubuisi Obi ga-adị ndụ ka nka isi mmiri n'Ọkịja isi mmiri Adatata isi mmiri Ọkịja ga-adị ndụ ka nka Emmanuel Nwokolo ga-adị ndụ ka nka Emma Lagos nwanne m ị ga-adị ndụ ka nka obele nwa Balabi ga-adị ndụ ka nka ndị ọma bi na Akure na ndị ọma ka iji mala Akure ndị mmemme hụ na fajula Akure bi ndị mmemme na fajula Akure bi
uche ndụ ga-adị ndụ ka nka ugwu nsọ mgbe onye nwa mama ị ga-adị ndụ ka nka ọzọ Igbo ndụ n'Imo steeti onye ma ọzọ Igbo ndụ ị ga-adị ndụ ka nka ezụta yimu eze yimu na Ọnịchado eze oyimu wee Sunday ike mefu na nweje ọha agba ego nkịtị na Ọkịja agba ego nkịtị ga-adị ndụ ka nka ụkọma akpọrọ ụmụ nwa dị ọfọ na Ọkịja achala ogidi kenelu ụmụ nwanne gị eze elisi akụ na Ọkịja jagwa ga-adị ndụ ka nka eze anyị ihe ga-adị ndụ ka nka kanje zụta oyimo Chinedu nwa ka eze obele ugo da Lokoja oyimo obele ugo ofe onye njimalụ Lokoja obele ugo Lokoja ga-adị ndụ ka nka kelelu m ọyịdị obele nwa na-ekwe efi ọnụ kembụ na ọsụmohuwe obele nwa na-ekwe efi ọnụ ga-adị ndụ ka nka kelelu m ọyịmo Ikechukwu Nweke na grandi isi ga-adị ndụ ka nka ka kene ọyịmụ Udoka nwa bụ ụkwa dịla elu ga-adị ndụ ka nka ka njebe obosi ka nje zụta ọyịmọma Ifeanyị Chidebe onye Chukwu telu mmanụ onye obosi ga-adị ndụ ka nka ka nzutekwa ọyịmụ osiri ala na Nnewi onye ọma Banabi Apinjo na-ekene Olizu Nathaniel ga-adị ndụ ka nka Nwadegwu Lokoja ga-adị ndụ ka nka akpụ nwa na ọzọ obolo na ga-adị ndụ ka nka Chukwudi Nwandị ka ga-adị ndụ ka nka oyimo kwụsị ike na Abuja ga-adị ndụ ka nka Chudi Currency na ị ga-adị ndụ ka nka kanje na South kanje zute ndị oyimu eboduma na Oduma na South jedo kanje na South ka nzute ndị oyimu ndị ọma ga-adị ndụ ka nka na Pinjo na-ekene igirigi ndị Igbo niile nwanya na Chinya dị na mma kembụ na Ọkịja achala ogidi igirigi Igbo niile na Pinjo na-ekene igirigi na South na Pinjo na-ekene abịalụ m akwa nne gị wee kilikata ụmụ South ibe fa na-eme m ego si Chukwu nna ya debe fọfụ ka nzụta ọyịmọma nna ji na ọsọ obolo onye best restaurant na South onye best restaurant na South osiri ala niile si ọfụma na Pinjo osiri Igbo niile na gị na-esiri ala na South Africa kedu ọyịma osisi ọma na dobe ndị na South ebe anwa osisi ọma ndị Igbo niile na Pinjo na-ekene anụ nwere obi na South bịa anụ nwere obi bịa lere ewu gị na-ebe ka nke m anụ nwere obi odogwu na Pinjo na-ekene anụ nwere obi na South ezi oyi na ị ga-adị Akajugo n'ugwu dị m Ọkịja Akajugo bịa lere na Pinjo na-ekene na bọsụ begi ebe anwa ka ị na-achụ na South Africa tuba ntaya si na nyakọ na-ekesara ọla na South niile oji taya eme ọbainu na South wey Sunny Test foreign exchange na South Sunny Test odogwu na Pinjo na-ekene ọbainu nwa mama nwoke malụ mma ka nwaanyị ife imelụ mbi igirigi na nụma bụrụ igosi ọbainu nwa mama kene na ọbainu nwa mama ọbainu nwa mama onye ọ ga-adịlị mma ọbainu nwa mama onye ọ ga-adịlị mma ọbainu onye ọcha abịala ọbainu nwa mama ka nzute oyi m Mike Nwokonkwọ na Nnamdi Isiaje
odogwu na India na Pinjo na-ekene ọkwa aka igirigi oduma na-ekene ododo Hippolyte bịa ododo Hippolyte na Ọkịja bili ka mbili na South n'oga bili ka mbili na South n'oga dịrị gị Mr. and Mrs. Chimezie Nwankwọ ebigi nwa mama ebigi Nwankwọ na Pinjo na-ekene oke nwadị anịbịa na Pinjo na-ekene osili ala na Ọkịja osili ala na Ojilogidi ebigi Nwankwọ na Pinjo na-ekene ebi na-ebili ọla niile ebi na-ebi n'ọla niile Sọni Ịgbanda nwa na South Ịgbanda nwa na South Ifeanyị nwa na-eti na n'uli odogwu na South Ifeanyị nwa na-eti na n'uli abụ ego nkịtị ga-adị ndụ ka nka ugwu dị m Ọkịja ka isi mmiri abụ ego nkịtị ga-adị ndụ ka nka abụ ego na South ga-adị ndụ ka nka odogwu Chimezie n'ụmụ atụ egwu dị ya onye ọma na South ga-adị ndụ ka nka akwa ịma na agbata aka onye dị ka nka Ifeanyị nwa Marcel na ị ga-adị ndụ ka nka odogwu na South ya odogwu akwa ịma na agbata aka onye bụ etu ụmụ Igbe na mgbanụ na-ekwesị oduma ga-anaba mgbasa ọzọ ka ịnọli ya ajazụsa ude na-enwela ọdụrụ mana ajụsị aja ma afụla ude na ife emelụbe m oduma ga-ana mgbasa ọzọ anya ndị ma gbọrọ afa gazi fabika ewe n'iwe na mmadụ kalili akali mmadụ ga-eji mana etise nkechi ọzọ afọ nụ na ọgawa oduma na-ekene ụmụzi Chukwu gosi Chiglory Studio n'aka na alụlụ oduma egwu na Pinjo nwa Jizọs ezoghị na-ega nwa Jizọs na-ega dị ndụ ka nka ụmụ egwu m ife menụnụ m yemena m anyị ga-eje obodo anyị ga-eje lesi nwa ọbịalụ keseli nwa amama ọnụ azụ nwa amama ga na-ekele ọzọ Holy Water odogwu Chibaki nwa amama mmiri nsọ nwanyị na-ekele ogbe eji ọkasị akasị na Pinjo na-ekene ilu n'ilu ka anyị na-aga na chi ya zụrụ ọ dịrị ya n'obodo